Ewu ibe kene kwa mụ na ka bụkwa n'ofu data ekperima ahụ nọ Imo steeti na gịnị na-eme ekperima nke si nọ na ha mmiri ọ bịa bịakwukwu okwu ego onwe ihe m gwara ụnụ si gị akwa efu this guy J Park na local government chairman ha ma ihe na-aga on so ha stage protest na gịnị mee ka ha wee mee ihe bụ iwe ha kwuo ihe ọzọ. Even during the protest ha butecha ma akpati ozu na-ajụzi kedu ihe na-emezikwanụ ọzọkwa ofu nwanne aha ka anyị na-ekwu okwu maka ya, ọzọkwa ofu Igbo aha ka anyị niile na-asụ, ọzọkwa ofu ime nwanne aha ka anyị na-eme, ka enwezi ndị na-eme ihe ọzọ n'ala Igbo anyị, nwanne unu nwoke butere ihe ya dịrị unu mma unu fụ na ana appreciate go tinye ego unu zọbazi ana why ihe niile a na-azọ there are thousands of hectares of land ka fọ n'ime ọhịa ebe ahụ. There are thousands and hectares of land for n'ime ọhịa. So you na-ajụzi onwe gị, why are other people speaking good? The majority of people na speak good about ihe bata n'obodo unu ma unu nwa na-eme protest, unu mechaa protest unu asị na unu na ha mmiri nsogbu adịghị. Akwefu n'ọgba aya ama onye ike ya ngwụ. And for the people ndị na-ebupụta the man ndị otu J Park asụ wee jewe n'isi okpọ ntu so je all those things feel we na anọ nwe ihe dị there is nothing there. Ihe tako imanji nwa mpamụta wee sị na imago na nwatakịrị ọ mụta na mpi ya amarozi ihe. There is something mpi ya ji wee bụrụ mpi ya. Yatago na microphone and use that to my satisfaction because Nangotelia put it into use. As Nangotelia put it into use, so now most of you need to go and rethink and how you think about your life. Or the whole villagers in Analana. These are few ungrateful people in other place. But at the end of the day, Onyagole Kaba. So Bikono, and then the remaining video, Kono Mala, Hemenje Tilum, no was Nketata. Bikono, Ahambo is a dibia. Aquanoma from Bishi. Oh, more when you for a chile, Garaga. We na agwa Ebuka Obi na ọ ga-aṅụ mmiri ṅụjuo ya afọ. Ọ bụ mụnwa ejikerekwa na akwado maka ihe m kwuru. Ọ wụso m na ndị na-akpọ agbawe dike izu agba ya mgba abụọ adị m atụ egwu adịkwana m atụ ụjọ. Biko ndị Mbishi nwere protest ha na-akwado ime gbasara ala Ebuka Obi ndị Zion chọrọ iwere n'efu n'ahụ ndị nwe ala. Now ọ ya ihe mere n'iji hụ na ọ dịka gasị na weda dị otu oshidịrị ka mmiri ghara na-emagbu ndị chọrọ ije mee dị protest. So anakwana m ekwu ya nkwa na-asị ya ka a na-agachi je na-abata ebido m gosi ya na ihe m kwuru onweghị mgbanwe agaghị agbagharị. Ọwokwu nwoke kwuru ọkwa n'okwu dimkpa kwuru before nwoke ekwu okwu before dimkpa ekwu okwu enwere ebe ọzọ kwasịrị okwu na-ekwu okwu. So unu ga-aga detuora m ụbọchị taa. Taa bụ Wednesday October 8 2025. Ụka m ga-enwe mgbanwe. Ebuka Obi Chubaka ghọrọ mmiri. Unu ga-aṅụ mmiri, unu ga-aba dị ka azụ. O ka emesịa nọ na-abịa. Ndị feel na ya development, I thought development, but we want due process. Aha ndị Igbo bụ ese Chigozie Chibunoko, adịghị m Uche Eziama, bụ chairman ndị Uche. Si ya dịrị ndị Eziama na Mbishi ma ndị enweghị. Mmisi mmanụ. Bikono. Aha mbụ ka m kwuru na mbụ Chimode Sylvester Njapụ. Akwụkwọ onye ọmọkọntu. Ọ ma ọ dị parent chairman ọmọkọntu nwere. Bikono, anyị anaghị Ebuka Obi ebe.
Ebuka Obi, ya ma ba anya gi bere na anya ni pia sa ba anya gi bere. Ga ba na ni he ni ke Igbo yo shi. Aga ma ko ba di na ma ba na wotu bo ma na ko ba na bo. Ya ko ni ma ku ta ya ta bo la wo. Ma ba na, ale sa wo wa do. Ne ya sa he ni bere ngasi wo ko na ni lo go. Na so ni ani ari sa si ma ha ya sa ya. Get it. Yeah, what's up? I didn't hear any. Because I didn't hear no more. I want to go back to the Ruby and Wodesia. Then you could say, Ebuka Obi, I am on the side. And I can't remember. I have a program as a chairman in the village. No more on to. I say, I have one year. Onye aliano hueba ya bia ede na rego. Onye aliano hueba ya bia ede tikati. Nde fora ni na ba kwa na he. Well onye ada aliano ba he je na hotel. Je na eri na anu. Ne no ga na ewu ya because aliano eba anu. I need the development but I need the ya ba corner way. Onye need the one ya ga ni husha ya ga na window. Because abai na yogi Ebuka Obi. Because I can't remember the way we were. Let work out difference in one way go. I will have the difference between Manu and Libya. One way go. I didn't want to shout because also over a baby to the nation. Only Capital here today. Here I'm a so-called governor. Only Capital here today. But on them I thought the way. Onye who got mad, onye bishi. We get in there, Yawu governor or Yawu president. Security over planting. I don't know planting about it. OMBC. Well, you can't look at the president. So I did a baby with a chicha olo. My baby with a result of olo. So, hey, boom, I walk around you, baby. Nikki, get you. I don't have one. I don't my son, she's ready for the I don't have one. I think everything is good. What I could have about it. Everybody get like Yara. Gaga Mindamana. Get like a panel. Yana Levino. But to do that in Israel is a weather. Well, I got a lover. What I got there. Never Tada, Messina. And I don't that one. Also, I never know about Mushini. Now, I don't know get on Koran. But I don't die. How I get on? Yaba Krango is about Gaga Mindamana. Nina, unless I haven't the one. Well, I can't see one outside the other shooting like Yano. Oh, no, last time, I will you, man. I mean, yes, I don't see Galiano again. No. I know you. Because who I want to select later. Maybe una how is she Agro Babu the Umugoku. Man, be she my little. Now I'm then be she only because you can't have my owners. Open my door and I can. They never agree. They are only for 3 days only to uproot the whole cassava icon and they uproot. Here or no. Up to now, I never a place to farm, I never a place to reap whatever. So, Yamile, I Jijo Hera, Nemeko Wama, and actually, Yamina development in Imo State, Mopana Gobala. Come on, even though
obodo anyị o nwere ndị megidere obodo a ndị enyere aka through their forefathers. Ya mere anyị ji na-akpọ ya ma gọvanọ after this program ọ na-eme ya jisi ike gaa ga-ahụ ndị nwe obodo ọ bụla eziokwu adịcha gị hụrụ ekpe onye ụlọ ya na-agba karịsoro achọ oke ya bịa ga-ahụ ndị nwe ala ya ha eme agrii ọdụ mgbe ọ gwara mitin n'Owerri o kwuru ya anyị ga-afọm interface committee. Some of them English people there so I came to them. Oh no man, that's interface committee. My form on up to now. My guys on interface committee go. And I more than 80 bulldozers. I don't know how to do kill the so up to now, no agreement, nothing. And I'm in the industrial library. As I learned, so they are here. So yamule anyị dị na-akpọku ụwa niile soro n'ụlọ akwanye ọ bụrụ na ndị ashe agịnịsị na ayabega adịsa ibega ka anyị bega ka ọha jedakwa n'ahịa mkpụrụ mere o ji ruo aja aja ndịsi mma mmanụ ndịsi ndewo ndịisi ụlọ ahụlo magio ndịisi ya ebe nọ na mma ndịisi asị m onye ribere ya kwuru ya nye na mrụ ana m apụta ebe a na-ekwu okwu aha m bụ Mrs. Joyce Nwoke onye nwọchantị women leader. Anyị bịara ebe a bụ ịkọrọ ndị nwe obodo ịkọrọ Ebuka na ndị ya na ha so n'Imo State gọọmenti ihe ha na anyị na-adị mmadụ nke mbụ na-ekwesị nwaanyị agbagburu ọ bụrụ na Ebuka Obi emeghụ ministri a agaghị agbagbu nwa lekwa nwaanyị ndị o werela ga-etinye n'onwe ihe ọbụla ha mere for 3 months. Chineke wee mere anyị amara Chineke mmụcha m Chineke mbisi ewee mapụta ụmụ ahụ onwe onye ọbụla n'ime ha nke a chọrọ achọ abịarụkwa n'ebe ahụ abịala ala anyị n'ụbọchị taa nwaanyị ọbụla ihe o jiri biri nwe ala n'ihi na anyị na-arụ ọrụ na-arụpụta Chineke anyị na-arụ wee na-eso nwa anyị na skuul wee na-erichukwa wee na-adọkwa ihe ndị ọzọ anyị kwesịrị ime ma n'ụbọchị taa ụmụ nwaanyị rụchara ọrụ Ebuka Obi wee gba ndị katapila ha ewuwe ihe akwa anyị niile ma nke ọhụrụ ma nke ochie ebe anyị rọba anyị arọba ugbu a Kacheke anụ mgbe ebe anyị wetara ihe n'ala anyị na-eriri Kacheke anụ mgbe ọ dị ihe anyị na-eri anyị gara na-awa ndị refeju ụmụ nwaanyị ji otu obi n'otu obi na-asị refeju ahụ asị na anyị ga-abụ na ya ga-abịa na n'ushi n'aha Jizọs. Nwaanyị agbagburu nwa ya ka nọkwa na-ebe akwa na-ebe otu mkpụrụ na nwaanyị nwere ebe gbagbuo ya oke mgbe ahụ agbagburu ya no compensation onwekwa n'ihe ọbụla a na-ekwu maka nwaanyị a ma ọ na-aga elu ya ma ọ na-aga elu ya ewere nwa agbagobe osi nwa ha n'ebe ahụ na-agba ndị mbisi manye nọkwa ya na-agba Ebuka Obi gịnị ka ya mere ejiri gbagbuo ya nwa okorobịa 25 years na-ama ahụ gara anwụ gọvanọ next year
Amo yume alatiam ala. Ano na garase. Ewera ala. Onye sura gemenye gala mo. Na gamera ala ma page. Ole ni jakwa for this soko. Emo yu kila kwa nka bia sa na ge mo yu. Awo ba me ni gala mo. Yaunezi. Ole ni so he na asande ge mo yu. Ebe na Igbo iwa na mo. Bia ma ge no iwu. Leto ku de ako mo na ma mo mo ni ne ga de ma mo ne ga de ma mo. So ante ebe ya bro ye. And the Igboland, I will know Bolo Ara is a judo. I go Bara, I do not think I'm going to get surprised. He is not people. Oh no, I might have a lot of people around you. I like to you will live our life when the time comes. No, So, I am today the most peaceful demonstration. I actually make a compliment to one eleven. Today, everywhere a lot of roads in our villages because I did not jump on it. I don't think in the villages, the reality. They got room to Teva, Oshi, Oshi, the little one. Here is a very small plane out there, one man. Here today, that's what I'm going. I think I did. September, Diwala. Hilaro, Arukia. Oh, because the God I village became my life. September, I didn't know. Oh, too well now, Barry. Like hijackers. I know my government, Mwanile, Manti, Okatama, Kahanuolai. Nodigi Onye-Okpala na asịrị mbishi n'ala esetụrụbere one club. So anyị na-akpọ Ebuka Obi ebe ọbụla ọ nọ ka ọ bịa n'ụlọ ụlọ anyị ga after his program. Ọ dịghị ebubo oyu onye ọbụla na saịnịrị ya na ọ dị-ebịa mee news for. We need news for we have chọrọ ikwuni in the name of Amapo village. Thank you. Ban! Zone! Ezo. Aso. Oye buru na efuru. Manu ka fa ban na Mbishi. Manu furu. Because Edmo here now recognize the presence of members of Nigeria Police Force. I am Babrano, and we assure you that this protest will be in peace. There will be no violence. Because the Mbishi even ekele na mo no so bi che ka siri hazie onwanye ayi bunde mara iwe government to so wande ma na Mbishi e ka giri bunde mara so na Mbishi ko na no se na ai ka mo se oja no mo se ya si ti e bi nne orugo guys orugo eti e to na he se ade na ha wande ko ni o ai ka Mbishi o fa ha ni se ye to development ye o da kwa ma development of there. But the development is not one of the benefits from development. Is that not so? That's so. That's exactly why we gathered here today. And the higher than because as a lawyer also knows, you have to get who to show to see. No, you see, and no German, and no Tundozo, and no Dama, and the rest of the ground. I know we become object of lifestyle to them. Because when nobody did come. The speaker, Bata. You know, be some man. Never some man. One.
But I can use my voice. I can use my voice. Because NBC. Money, Ahambo, Chimobi, Sylvester, and Jacko. Abopano, one for,